Ada, queria chicotão. Ebe bụ na gị yi efe agbamakwụkwọ anyị ebulu sọ mma. Hey, ndị ọbịa ya eju ebe niile ha ncha ji efe mara mma pụta nnọọ. Ịma na Flavor bịa gụọrọ anyị ego mgbe ha chọrọ ịpụta Flavor bido gụwa ada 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 mma ada ada asa nwa ada ada. Ada biko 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 ihe m si gị gwa m nchịkọta nrọ gị na nchịkọta nrọ gị ka m chọrọ ịnụ. Chịkọta nlọ m wosi na agbamakwụkwọ anyị ya bịakwa n'ọsịsọ karịa ka anyị si wee chee. Ekene nnọọ ihe na-akọ agbamakwụkwọ anyị ga-abịa ọsịsọ karịa dị ka anyị si wee na-eche ya. Adọkwa ịma na ya etinyebe date. Onye ka ikpe ahụ mma? Ada biko anyị gara ịga n'iru na-akọ maka agbamakwụkwọ anyị ga-abịa oge o kwesịrị ịbịa. Ịnụgo? Onye nwaanyị si ka m mee ka ị mara na alụmdi nke anyị na-akwado dịka anyị na-eji mmadụ. Mana ọ bụ ihe onye nwaanyị na-eme ka ị mata. Haleluya. Onye nwaanyị si ka m gwa gị na ị ga-eji aka gị wee jee n'afịa gụta akwa agbamakwụkwọ gị. Na ịma nche ka nwata nwoke a nke na-abịa ịlụ gị were aka adị gụta akwa agbamakwụkwọ. Ị ga-eji nwayọọ baa afịa chọta akwa agbamakwụkwọ ga-adị gị mma igote ya wee na-akwado ka ihe anyị na-akwado wee gaa n'ihu. Haleluya. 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 Kene dịrị gị onye nwaanyị. Mana nwekwa ihe ị ga-eme ka amụma anyị buru gị wee bịa na mmezu. Akwụkwọ. Haleluya.
ebe anyị nọ ofu itụrụ gị ọ bụrụ onye kwesịrị ekwesị na ị ga-anọ ebe a ka anyị nọ ebe a na-ejegharị n'obi ọ bụrụ ebe a ka ndị kwesịrị ịnọ o nwere ebe onye nwaanyị kwadoro gị nke ị ga-anọ haleluya na ife nna afụ ụmụaka gị bụ ụmụ anyarị ụmụ half caste ụmụaka masịrị mma Chineke ji chọọ gị mma eji arịzi na jee gbaa mbọ ka ije gbata akwụkwọ nke eji eje obodo oyibo ka ijebe obodo oyibo ebe onye nwaanyị kwadoro gị ekele dịrị gị ije dị n'ọnwụ ndidi ejikwa ndị iweta mmanya ọgwụ ama m onye abalị ebe ama m onye ọgwụ anyị na-awụ Dan ama m ya Nnamdị ọma ọ bụ Nnamdị Ugo agwara m na ama m onye ọgwụ Nnamdị agwara m na ama m onye ọgwụ ka ife na-eme Nnamdị otukwala ahụ ka ị na-eme ebe ọ gị ka m mere ajụ ihe ebe ebe anyị na-aṅụ mmanya na agwa ka weta anyị mmanya o nwere mụ na ya zụkọrọ afịa anyị asụsị afịa ịmago m nke pụtara ọrụ ka m bịa nye ya na cheki ya ya ka m chọtara wee bịakwa ebe a nọ kasị ka m nyekwa ya lezikwa ahịa ama m na nwere ibe Chineke debere m gafe ebe a Nnamdị isi ịchọ mmadụ gịnị ya zụkọtara afịa ịchọrọ inye chek mana chegoro ka echekwa m n'ọnwụ onye ahụ kwesịrị iji aka ya na-achọ gị mba nna m anyị adịghị otu a mụnwa adịghịkwa m otu a ịghọtagoro so onye mụ na ya ka anyị ga wee lụọ dị ọrụ medi biznes onye nke ịtọ onye ebe ọkwa m ọnụ anọbụ ụdị anọzi ebe ahụ so ma akpọzie ya kịta mma ọgwazi m na ya nọ ebe a mụ bịa ka onye afọ so ya ka m bara n'ime research ka m nye ya mana ọ ga-abụ nke ebe a nọ ebe a ka a ga-anye chifere a nyezie ya cheki ya ha na otokwala ahụ otogo kedu kakwa mma mba ekwere otu a nwoke niile onweghị ka ibi ọ ga ife ji mara nwaanyị enye ego maka mgbe ọzọ ka anyị kpọọ n'ụgbọ ama ka onye a ife ka m tọta uche m ewetago nsogbu adịghị ebute oche agwara na ama m onye ahụ na-agwa gị mgbe ọ bụ na ekwute na-agụdụ maka ekwere m gị nkwa sị na ị ga-abụ nke m ịhụnanya na-egbu nka mmanya efuola m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi kedu onye mụ na ya ga-akpa maka ọrụ a Ugo na onwe ya ọ naghị echedo maka ikpe ego atakwanụ ya enwekwana ihe o ji n'aka ọ na-eme nọ nso mba nọ nso ama nwụdo ego a Ejike Ejike nwere ego marakwa anya ọrụ ebe nsogbu ga-adịzikwa ma ọ ga-ekwekwa inyere m aka mana ka m ga-anwagodu ka m gafee ozugbo ka mụ na ya kpakene ka mma ka ọ ga-adị ọ ya ka m ga-eme ka m gbajebe ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa
Chisom. Kesi nke na ebe anyị. Brother, m na onye nwaanyị na-akarị, and ihe anyị na-akarị dị oke mkpa. Ihe gị na onye nwaanyị na-akarị dị oke mkpa. Elokwa m n'isi na-akwado ine n'akwụkwọ. Chisom ọ bụrụ akwụkwọ ka i were na-agụ. Ọ bụkwa n'ọlụ ka ị ga-agụ n'ụlọ. Ike gwụkwanụ gị. Ịdịkwa n'ume ngwụ Chisom. Brother, achọkwana m ego mmeji wee lọchie ụlọ akwụkwọ. Ego ole ka ị chọrọ? 30,000. 30,000 Chisom. Elokwa m na m nyere gị 50,000 naira izuụka abụọ gara aga maka ụgwọ akwụkwọ gị na ihe ndị ọzọ. Chisom, ka iji 30,000 eme n'ụlọ. Banye n'ime ụlọ. Were akwụkwọ depụtasị anyị ihe niile ị chọrọ ime, iweta ya ka m fụ. Na-akarị nka onye nwere akwụkwọ onye nwere akwụkwọ na-agụ ọ na-akarị enyi ya nwaanyị a na-akarị. Ekwentị 10,000, ude na ncha 5,000, efe 10,000, akwụkwọ 5,000. Ịkakwa m nọ 5,000. Iwe ihe niile na-adịju ebe a. Ihe mmeji wee na skuul dịpụtara gị ebe anyị. Kone ihe agwụrụ. Mmenye gị 5,000. Ihe ọbụla m tizi n'enyi ya, ị ma ka ị ga-esiwe ji hazi onwe gị. Ọ nwata akwụkwọ ka ego. Ị na-aga n'ụlọ akwụkwọ ị na-eme ngala. Ego were akwụkwọ akụkụ n'iru pụọ. 30,000. Onye chọrọ ihe 30,000, ọwụsa akwụkwọ wụ 5,000. Ihe ndị ọzọ niile ụlọ efe, ụlọ ude. Ị na-eji iti mmanwụ na skuul n'ụlọ akwụkwọ. Ekọtara gị ma n'ihe ndị eso ya maka na ego dị n'ime ihe erike nri. Ejikere m ejikere wee bịa mana m na-ekwe gị nkwa na aga m awụ n'ala. Ọ bụrụ na otu isi ikwu ka o si adị ị ga na-agbalị ka ị bịa ka anyị hụ n'ebe m na-ebi ọfụma yọta ka anyị kwuo ya ọfụma. Biko, onweghị ihe ọbụla ị chọrọ ịma maka ọrụ a n'onwe ike ịgwa m. Ihe ọbụla ị chọrọ maka ọrụ a m ga-agwa gị maka ya kịta. Ka m kpachalụ ka inwe ike nyezi m ego nwanụ ka m bido ihe m kwesịrị ibido. Ego o si dị ọsịsọ. A sị m na ka anyị hụ ka ipepe m na-ebi ọfụma ka anyị nwee ike kwuo okwu a yọta. Ọ kwesịrị ịdịga ọsịsọ ma ị bịa ka ịchọta n'ebe m na-ebi ọfụma. Anyị nwee ike okwu a ọfụma. Ebe a bụ ezigbote m. Adị mma abalị ka ịchọta m. Ya ka efu. Isi na ọ na-azụ ahịa oil and gas. Ịkwata nka na-eburu ya mma. Anyị nye ya 30% sọnsọ o bunye anyị ahịa. Ọ ihe okwu. Ejike. Nile akwụkwọ na-egosi ihe ọ na-arụ. Ọ na-agwa m na ọ bụ ọkwa ka o si azụ ahịa. Ọ maka otu nsi wee kọrọ ya ihe ndị m jigasị n'aka. Ihe m na-akwado agbamakwụkwọ m, ọ sị ka o nyere m aka. Na ọ bụrụ ka o si eme. Nke a bụ ezigbo mmadụ. Mana nna m jidela gị. Ihe a dịkwa mma. Mana i were ndị egochapụ ya n'aka gị ozugbo. Ejike nke ha ga-awụ nsogbu. Ha ga-awụ nsogbu. M ga-akpọ ụfọdụ ndị enyi m. Enwe akpọnwụ ndị ịma. Anyị achọ ụlọ ọrụ ndị a na-ahụ maka oil na gas a. Ha eburu anyị ahịa. Ha gụrụ ahịa, enye anyị ego. Ha were oke nke anyị, were nke anyị. Ifo ya
ego erika 30% a erika ifuru ego ga ejike ka chọọ n'ego a ejike ka chọọ ego a ọkwa ihe m ji bịa ka m na-aga ifu ama na ọgwụ enweghị enwe ike tinye aka ka chọwa ego a ejike narị ahụ enwere ife ọzọ ya ahụ ka anyị na-ere kpọchisi aga na-aga anyị kwuo n'okwu ọzọ nke maka ada ama m na ahazi ife anụ ọjọọ ada nọ ya ọ nọ ebe ahụ na-eche ọkwa ada ka m na-agbara ihe niile ọkwa na ego ji ọrụ iji ka ị ga-etinye aka nna ebute ego a iji ka etinye aka ihe awụkwa na ezigbote ohere pụta mmadụ imetụ ego aka na anụgo m ije dị n'ọnwụ ndidi ọ bụrụ na m jụrụ ihe a nwoke a chọrọ inye m ọ ya wụ na ajụgo m ohere m nwere imepe ụlọ ọrụ nke aka m ajụkwala m 2.5 million mana nwoke a sị m ka m lụọ ya ihe ọ chọrọ ka m soro ya pụọ mana nwoke ike ọ chọrọ idine m hai kedu ife m eme arụ m chọkwara ife ahụ mana ọ iwu na Nnamdi ya marịrị m ga-emenụ ya taa kpuchi ọnụ mana Nneka n'onwe ya agaghị amadị onweghị onye m ga-agwa na-ada ihe na nke ọrụ gị ọ otu o si wee dịrị kịta amakwa na ote m ga-esi wee tinye aka n'ihe gbatara ihe amakwa ka m ga-esi nweta 30%. Nnamdi ihe n'onwe gị nsogbu sọsọ ife nshọ ifo ka obi gị si wee tụkwasị n'ịzụ afịa mfụ ka isi wee chọọ ka azụ afịa anyị kpọpụ na esi na 30% dere gị ukwu kedu ị ga-eme nke bụ eziokwu na amamihe m ga-eme nsogbu ịbụ onye nke ife elu oge ife na-emere ndị iro ọgwụkwa ndụ m enyere gị aka lụọ dị ọrụ maka na ama m na ihe esiri ike n'obodo ama m n'obodo bụ igwe mma alụ dị ọrụ mana ị ga-agba mbọ gosikene na uche gị dị n'ife a na-eme na ị chọrọ ya ya gbagharị maka na a na-arapụ ebe a na-eshi ọzọ daba ebe a na-agba ị ga-atrai ogo na-enye dị ka 10% ga-agbalị ime obi kakwu m 10%. Ha! Dan iwe onye nke m. Hai! Dan ọkwa Chineke sitere. Nya Dan m weta 10%. Imezi ihe niile dị n'ime ya. Oge nchere, ma akọrọ gị akụkọ. Achọ m ka imela obi gị. Mgbe nsisi nnibi ihe gị nne gị elebe nne, igwe bịa kelebe m. Ha! Dan, Chukwu gozie. A arapụ ebe a na-echi ọzọ daba ebe a na-arụ ahụ. Onye nke m ka. Hai! Jan, eme aka ọ dị m n'obi kịta. Dan, Chukwu gozie gị. Ọ wụ 10%. Nke ahụ ya ga-enye m nsogbu. Mma agbagharị nweta 10%. Hai! Dan, ọkwa Chineke kpọtara gị.
Mande. Dan, chukwu gosi. Dan, iwe ezigbo mmadụ. Ị na-eri nne na nne ya baba. Pasa n'ogbe. Ndụsi ọrụ. Biyezie ego ọrụ. Iwe wezie efe gbawazie mmụ ebe maka ekene. Ọ kịta ya maka ekene. Ife nchọrọ bụ 10% ahụ nọ. Nya m nweta 10% nsogbu abụrụ. Onye na-akụ nwanyị ọma otego m bidoro na-eche gị biko ị nwere ike ịgwa m ihe anyị na-eme ebe a maka ama m ihe ịnọkọta nnọọsị anyị bịawa ebe ị na-enweta onwe gị ọ ga-atọkwa mma ka hapụ ọtụtụ okwu ka hapụ ọtụtụ okwu kwuo ihe ji bịa ebe a ka anyị ike mee ya ọsịsọ ngwanụ ke maka nke anyị dị n'akwụkwọ ihe niile adịgo ka m si mee ya ọ ga-aka mma na ị bịara ebe a m dị na ka anyị ike binye aka n'akwụkwọ a bịa ka anyị ike binye aka n'akwụkwọ a ka ihe niile emego m ihe niile ọsịsọ ka ezi ihe o jizi dị gị ọkpọ anọ m ebe a ugbu a ka m na-abata a na-esimesi abata ahụ niile na-ere ka m gagodi nweta onwe m ka ahụ jụọ m oyi ana m abịa biko ka ebe a na-asa ahụ ana m abịa Adama wekeli awa yenye nakuga joyi Ijedi no Mjana meji ya wayo Oge wayo na gaga Ijedi no Wakiluka disbidi ya yeti nyaba muku Ijedi no undi Kwambasi kwera nada nesu Ijedi no undi Yosara chaki na panye ya nuko Ijedi no undi Bize boyo gabuza fonile ejike mụ na Dan afụgo o kwetara na ọ ga-enye aka mana ọ na-ekwu na m ga-ewetagodo obere ego nweta obere ego ya nweta eze nke o ji alụchazi anyị nyekwu ya nke ya ịchọ eso m wee jee nsogbu adịrọ ọ sị na anyị ga-afụ na mgbede ebe a na-aṅụ mmanya ọ ya bụ ngabazi mkpọ gị ngwa nsogbu adịghị ọkwa Chineke zitere nwoke ahụ ọ Chukwu zitere ya nnọọ ngwanụ ka ọ dị ka anyị si wee kwu na mgbede ngwanụ n'ọkwa Chineke zitere nnọọ dana ụdị mmadụ dị otu ama m na aka nọ n'ụwa kwete nnọọ inye aka nnọọ nwetagodo obere ego ihe ọ sịkwa na nweta enwekwanụ ka ọra a ga-eminion ambikene je fuji kama enwezi m ntụgharị obi
Inugo, yeah, I'm entering him to say of my chosen Dalo. I'm the now. Willows. Oh, Adam Momu Masaru, Biko Gatienu Mobi, Adam Maine Bukamani, Yameren Jibiakanilo, Wataka Bakala Misi, Efuela me. EJD no undibi. EJD no undibi. Loretta. EJD no undibi. Beziano kilo zeno manu okwese ne olanya mana gene jizinki tawo anya ogabum nanke efuola be Mwoke yana nna di mama ni hi anya ma bi kwa nwa oba nne ka ha ga ni ni ani ni cham kai ga ma mo ya wa mu nwa mo wo ya mana kita mo da ni ti egwu ebu ka nwa ya Mepanya gi kifu no Chineke na lezigo ini ne nna de mezoro gi nne ba ko no ka nwo onye ikpe n'okwu a kedisi ka isi iji buruzi okwu n'isi dị ka na gwa akọ kasị mkpa ọ ka mkpa m ga-ebu ya n'isi m maka na ibe enyi m ga-ebu ya n'isi m na-eche ọ bụ echi ka ọ ya pụta echi n'ụkpọ ya were dawo Madam, I went here while you in your cook. EJD no undibi. EJD no undibi. EJD no undibi. Madam, mani bukemo. Ifega sobwela mudale Adam Momu Masaru Biko Gatienu Mobi Adam Maine Bukamani Yameren Jibiakanilo Wataka Bakala Misi Efuela me EJD no undibi. EJD no undibi. EJD no undibi. Obi Munam de Okwamiero Gayo Beziano kilo zeno manu okwese ne hụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ